Igbo ndị ọma eji eje mba alụnụri nne ngwa gee ntị maka akụkọ iri nke gbara n'elu n'ụbọchị nke tata. Nke iri, Comrade Temple Chika bụ National Publicity Secretary nke Ọhaneze Ndị Igbo ekwuola na ọnwa Septemba gbaa 29 bụ mbọsị ewepụtaburu a ga-eji mee Igbo Day Celebration na steeti nke Enugu nakwazi Anambra steeti, na a ga-emegharị ya were nyaba mbọsị wee mee mbọsị iru uju nke ndị Igbo niile nwụrụ anwụ, ọkachasị ndị nwụrụ n'oge agha maọbụ ndị nwụrụ n'aka ndị Boko Haram maọbụ n'aka ndị herdsmen maọbụkwazi ndị nke nwụrụ site n'aka ndị ọrụ nchekwa ndụ na akụnụba dị n'aka n'ime obodo anyị bụ Naịjirịa. Nke itoolu, onye ahụ na-agụ egwu ụka a maara nke ọma n'ala Igbo bụ Gozie Okeke ayọọla ndị ihe ya na-amasị ma yọkwazie Ọhaneze. O mere ka ha mata na ọ bụ naanị ekpere ha na ayịyọ nke ha yọrọ Chineke bụ ihe ga-anapụta ya n'akwa nyanya. Ọ gara n'ihu wee gosipụta ihe onyonyo na ọha nta akụkọ ya dịka ekere ụkwụ ya na bekee ma nọrọkwazie n'elu akwa nyanya. Nke asatọ, o nweghị onye ma ka esi anyara akpafu anụ. Otu nwaanyị edeghị aha ya achọghịkwanụ ka a mara aha ya agaala n'ọha nta akụkọ wee kọọ akụkọ ihe mgbaama dịka onye aboki bịara ịdụrụ ya akpụkpọ ụkwụ siri wee mechaa bụrụ oyoyo nke obi ụtọ ya. Nke asaa, na mba Amerịka ka onye ahụ a maara amara na-eti egwu nke mba ụwa ma maka ya bụ R. Kelly dịka ọ nọbụ n'ụlọ mkpọrọ ama na-ekpe ya ikpe kamgbe n'ihe gbasara ịdakpo nwaanyị n'ike makwazi ụmụntakịrị nwoke n'ike. Dịka ekpechara anya bụ ikpe, ọkaikpe kpere nya bụ ikpe mara R. Kelly ikpe ma kwuo na ọ ga-anọzi na mkpọrọ ndụ ya nke fọrọ ewere gwụ dịka a mara ya ikpe maka ịdị na ụmụntakịrị nwaanyị na ndị nke nwoke n'ike. Nke isii, ụgbọala bụ mmanụ petrol adaluola ala ma nwụrụkwa ọkụ. Nke a mere ọtụtụ ndị mmadụ ga-eburu ihe ndụ ha gabigara ma ọtụtụ akụnụba wụkwa ihe nyaba ọkụ bidara. Ajọ ozi a sitere n'Owerri nke dị n'Imo steeti were ruo anyị aka. Nke ise, ndị mmadụ obi na-enwu ọkụ, obi na-ewe iwe ihe gbasara dịka ọnọdụ akụnụba obodo anyị siri wee dị. Ewerela iwe oke wee jesuo ụlọ ọkụ. Ozi nke anyị na-anụta si na mpaghara Koka nke dị na Lagos steeti wee rute anyị aka. O mere ka anyị mata na otu nwa ikorobịa wụrụ na onye ndị mmadụ ṅachara ka egwu ekeresimesi mgbe e jidere ya bụ nwa ikorobịa dịka ọ na-anapụ ndị mmadụ ekwentị na akpa ha. Nke anọ, ụmụ akwụkwọ Chukwuemeka Odumegwu Ojukwu University nke dị n'Ịgbariamụ dịka ndị otu nzuzo nọ na ya bụ mahadum na-egburịta onwe ha. A gara n'ihu wee zipụta anyị ihe onyonyo ebe ha were isi otu onye otu nzuzo ibe ha nke ha gburu were na-agbalị bọọlụ Champions League n'etiti ndo. Ndị mmadụ na-ayọkwanụ ndị ọrụ nchekwa ndụ na akụnụba dị n'aka akawa ahụ fụ na a kpanwụrụ ụmụ ikorobịa ndị na-akpa ụdị ajọ agwa na ndị ọzọkwa ndị nke nọgasị n'otu nzuzo na mahadum dị iche iche. Nke atọ, agara m ịnyụ anyụ were zọrọ azọrọ. Onye mere ka anyị mata nke a wụ onye ahụ na-eme ejije bụ Lilian Gabriel. O kwuru na otu onye amụma egwuola ya chandu dịka o nyere ya bụ onye amụma ATM kaadị ya ka o were kpere ya ekpere ngọzi nakwa mmụwanye akụnụba. Mana o mere ka anyị mata na mgbe o nyechara ya bụ onye amụma ATM kaadị ya wee ruo mgbe ya bụ onye amụma weghachiri ya bụ ATM kaadị azụ na o nwekwazighị ego nke dịbụ na ya bụ ụlọ akụ dịkwazi na ya. Ọ bụrụ ya bụ na ya bụ onye amụma ataala ọkpụkpụ anyanyere ya n'onu ka nkịta. Nke abụọ, na Agwarimpa Gate nke dị nso na Galadima na Abuja ka ndị amị gbagburu mmadụ 6 na-ekpe alakụba. Ajọ ozi a bịara dịka ndị na-ekpe alakụba na ndị amị obodo anyị bụ Naịjirịa nwere nsogbu na ya bụ ogbe Gwarimpa nke dị nso na Galadima wa Abuja. Nke a bụ akụkọ nke mbụ n'ime akụkọ iri nke gbara n'ụbọchị nke tata. Mrs. Ijeọma Ụkpana dị ime ma jidekwa ụmụ 7 eje na je tọrọ ụmụaka ụmụ nwoke 3 nke onye agbata obi ya bụ Ngozi Oji. Ya bụ akparamagwa ọjọọ bụ nke anyị nụrụ na o mere na Ọnịcha Igboeze Local Government nke dị n'ime Ebonyi steeti. Ndị Igbo ọ bụ ebe a ka ọ kwara anyị n'ọnụ n'akụkọ iri nke gbara n'elu n'ụbọchị nke tata. Ọ ka bụlụsi iche oku ka ị na-anụ onye n'ụlọ mgbasa ozi isi mbido telivishọn ma chetakwanụ na ana m asị oyi akwa asa arụ ya amala onwe ya emesịanụ.